find 200,000. Hey, brother. Welcome. Good morning, sir. Welcome. Get to know me. Bute go check easily. Alu do ko yo ban. No, ndo maka mma na. Ke maka omo. I know we are going to be going. I'm asking onye na-atụ na wọtụkata gị na-agbakọ ụkwụ ha dị ya na mawatara udo nwa nke mmadụ nọ n'ihe na. Ọ gịnị mere? Gị na-agbakọ si ebubu gị na ndị ọcha. Ọkwa business ka a na-eme na na-eche ekene ka mmadụ ọkwa landlord m. Gịnị mere? Landlord m na-achụgharị m ya na ndị polisi. Na-achụgharị ji m ụgwọ enwe na last year akwụkwọ m ụgwọ ụlọ. Were ozi dị sie landlord m wee chere bịa since ha dị mara ahụzi na ya kịta m gbara ebe a na-abụ na abịa m ozugbo ndị ya adaghị gba m na polisi nọ na ya na-eche m nneru ozi m na ya na-eti azụ na ihe wee sị ka ndị okpesara ka ihe ọ ga-ebiko brọda ihe nke a karịa m nwanne m o nwekwa onye ọzọ m meje a na-achụpụ gị n'ụlọ ọ na-achụpụ m ka ọ na-achọrọ ikpuchigoro m na polisi ka m wee kwụọ ụgwọ nke m ga-eji ka emekwa na ịgwa m ya sinsi ego na-ebu ihe nwa na-ekwu okwu nakwa 210,000 chere m ma akwọchie gị bak 210,000 naira. Ọkwa 210,000 n'ihe ka aja ọgba ịma na ama m ka m mesi wee bịa wee ketara igoro m n'ezinụlọ m nsogbu ka m mesi wee gwa gị anọ ya ma nya abịapụtara na disturbance ọkwa my brother ka ịbụ nwara mmadụ egbukwa n'onwe ya adịghị nwanne n'ọnụ nwanne mmadụ n'aka njekwu maka chụgozie gị adịghị nwanne n'ọnụ ihe menụ it's not 200,000 210,000 but no worry I will give you 250,000 so that if we work the small one. No, I will give you. Stupid man. Stupid man. So you feel correct my wrong English, but you know go feel use that your English go make money. Why not use that your English go make money and pay for your house rent and you come they disturb me this early morning? Okay, get out of my house. You're just disturbing my peace this morning. Jay, will English you guys will take for one again? Laugh my cat and then I didn't busy. They never God have mercy upon us.